Ahebuzaju ngalanga ọwụla ọkwọ nwa ejikwa ndeji na-enye eji o ahejeji eji nwanne ya bụrụ onye mụọ na nwa ya zụzie ya o Ishagama emecha na ọ ga-amanụ owere mụrụ mmiri ụgbọ owere anyị Nigeria nụna nụna o onye mụọ na ya zụzie owerele ụmụakụdoche na mara na shuru na nwa karịrị akarị owere uru nọ na nwa karịrị akarị o yeji nwa n'obodo ya yeji nwa n'obodo ji emedo obodo obi na marakwa nna nwa zụrụ azụ n'obodo o ji na-ebe ka nne ya ṅụrị ya ọmụrụ nwa azọ nwa ya mmụ akịba ga-emeso ya n'akwụkwọ dale ma ọ bụrụ ma ọ ga-ekwe ụgbọ sukulu ejuola mụra onye mụọ na ya zụzie o nwoke zụba nwago nwanne nwoke zichekwa ike o nwanne nwanyị jichekwa ike o na mara na ọ kwụrụ aka bụ onye kụrụ ya n'ihe o onye mụ na n'elu ụwa ya zụchie nwa ya ọ mụrụ nwa biko gị zụchie n'ụwa ị na nwa awụkwanụ nwa ọha na eze onye mụ na n'elu ụwa ya zụma n'onwenụ nna akaja jelu ụwa ya wọnụ mmanụ mmanụ owere mụrụ mene n'ihi na nwa nwere uche o ji emeda nne ya obi sọfụrụla nne gị na nna gị ka ndụ gị wee dị anya n'ihi na nwa ọbụla nwere uche o ji enyere obodo aka ekwe ka obodo hụ gị n'anya o sọfụrụla ndị okenye o nwekwana ihe dị ka aha ọma n'obodo ya wụrụkwa nwaanyị o ji arị oke ọnụ o prezidenti Naijiria mmanụ mụrụ ya nụ jụọkwa ajụjụ onye mụọ na nwa n'elu ụwa ya so ma nwa ya o nwami gbama moto ọsọngonye nwami wụrụ gọvanọ ọsọngonye ọkwasị ozugbo onye ite ya siri akwa nwami iwu prezidenti ọsọngonye nwami iwu kọmishọna ọsọngonye ọmụrụ nwa azọ nwa ya ụmụ akịba ga-emeso ya n'akwụkwọ ma ọ bụrụ ma ọ ga-ekwe ụgbọ sukulu ejuola mụra onye nọ n'ụwa ya emegbula nwa mmadụ maka onwe onye mechi chai
onye nọ n'ụwa ya kpachara anya ya nụ nwa mma emegbula nwa mmadụ ma nwa mma na-emegbula nwa mmụọ nwakwa ka gọdọ onye emegbula ibe ya onye ọbụla nọ n'ụwa kwụmakọdọ anakwa nna mmadụ n'ihi na Chinwe Okechi nwe mmadụ niile marakwa nna elu ụwa nye dị iche onye jila ya emu ọnụ akparịkwala onye ka mma ejemi kọmbọzụ kọrọ nwa ntenu owere mụrụ m na yọ mana mkpụrụ a ga-ere ga owele ịhụnanya ime ebe ya orokwunu ọ dịche onye jila ya eme ọnụ onye nwe mma n'elu ụwa onye nwe mma na agbaji ya ja na aka ọkụ ọnụ onye nwe mma na ya ka na onye nwere ego ụwa dị iche onye jila ya eme ọnụ onye nwe mma na-enwe onyinye aka ọwashi onye nwe mma n'elu ụwa enwe onyinye aka ụwa anyị ghara ya brọda ma Okechukwu marakwala mkpasi obi na Chineke dị iche onye jila ya eme ọnụ onye megidekwala eme ya ị na-amụ mekanik jisi ike enyi ya ị na-azụ ahịa jisi ike ọnọdụ ọwụla ịhụrụ onwe gị n'elu ụwa ama mbọ omecha ọ ga-arị mma n'ihi na o ji awa ozu shimishile ọgwụ ozi si imichelu ụwa enyi ka nwanne agbala agala ma abịa kpọm onye nwe mmanụ bịa bụrụ ebe esisi ụkpụrụ mara na sowa dị iche onye ji na ya eme ọnụ mana emegidekwala ibe ya mana onye megidekwala enyi ya mmanụ zụọla ahịa nyekwa ya ke ya ụwanye ya ọkwa elu ụwa ọ dị iche onye ji na ya eme ọnụ nda anyị nọ n'ime ya onye ji na ya eme ọnụ ọnọdụ ọbụla ị nwere onwe gị taa ya ejikwala ya akparị ndị ka mma akpasa Chineke nna anyị ejikwa eme eze si na chi ọwụkwa ha eji ike atọkwa emegbula onye ka mma n'ihu na azụ akpasa chi na-ahụ n'Igbo na ahụ na nzuzo ọkwana gbịshi gba otu n'ala ya nwụrụ akọ o nwere ke ma ọkwasị ọgwụ ugbo ji ite n'elu ụwa ihe siri rabụ ya lamanụ bunga brọda jiri wuru m onye ụjọ mana enwere ya gụ ụrọ n'elu ụwa zuru ezi ndọma n'elu chọ dị iche onye jila ya eme ọnụ mana onye megbukwala ibe ya Chineke nwe ụwa n'uju ya achị onye megbukwala n'ibe ya mgbochi konye oshima generation van debe mere marana chikowa dị iche yejila emonu mana onye megbukwana onye megbuli ibe ya onye nọ na mmanụ ya mana onye megbukwana enyi ya were ihe chi gị nyere gị gọzie ndị ọzọ ụwa na-aga werere ụwa shiriko ejela zoleza azọ were mara gbanna ejela zoleza azọ were mara gbanna onye tinye na ya eriri manụ maka enyere elu ụwa meri manụ otu edochiri jọla anyị njọ were imecha ọ ga-arịla anyị mma Shagama emechane gamano ụmụ Afrịka niile akwa na hụ nacha abọọla ụmụaka Igbo niile ịkwa nacha abọọla ụmụnna anyị n'obodo oyibo ọ bụrụ eze Chima chacha abọọla n'uwe ụmụnna anyị ndị na Europe ịkwa nacha abọọla
omega n'elu anyị mere na onye Chukwu mere eze omena ya eze onye mega kere mma n'obodo yakwu maka ya ihe ọbụla mmanụ ga-awụ n'ụwa ọrụ ọ ga-awụ ịhụ na chacha abụọla naanị gị jisie ike segwuru ala kelee Chineke nacha abụọla maka ụbọchị taa onye gbaga mbọ n'elu ụwa onye gbaga mbọ gbachike onye ọmarị mmacha abụọla kọwụli na-eme urukpa ya n'obi achabụọla ya onye asị ya jide nke onye mara na chebecha ya mara ka o jiri mma o omemgbe o jile akwa ya ka onye oshi mgbe o ji kakwa na onye oshi mma nọrọ m n'elu ụwa lee anya kakwa na onye nwụrụ anwụ mma o nwere ka ịma ekwanụ onye ọma mejile mọnụma abagala n'ọchịchị Imo steeti niile ịkanụsacha abụọla o onye kpekwa na sọmbụ ji arụ adonu ya nwanne ya rịla anyị mmanụ okoro nko nwanne ji ya achabọọla okoroko anyị nọ n'ofe achabọọla okoroko Sagama achabọọla okoroko achabọọla okoroko achabọọla ị na-agụ akwụkwọ achabọọla ị na-arụ ọrụ o achabọọla ndị Agbaska doziele achabọọla ka nwaanyị gọọma Aunty Chinyere achabọọla achị anya ha abụọla oke nne-ekele achabọọla injini madurule achabọọla onye na-eme ka ọ na-eme reality studio akwa na achabọọla ịkraka ya na achabọọla achị ha abụọla o ụgbaka Owere achị abụọla o onye ọbụla mega ka o mega ya jishi ike onye zukwala shi o gbaba mbọ na Chineke nna ga-emezula anyị echiche obi anyị niile e nwere akụkọ m chọrọ ịkọla n'uo na true story o na true story o brọda ya ewukwa akụkọ nke mere eme o mere n'otu obodo bọs abụọ nọ na paakị Loduga ịmasị otu bọsụ ahụ eju nna bọsụ kọza afọ mma na nnọ abịa chọma n'ebe mma na nọ ga-esi bịanụ abịa chọma n'ebe mma na nọ ga-esi bịa o ịmacha mma na nnọ mechakwara bịa na paakị meji hụ bịaruo n'elu ụwa abachakwa ha ivu ụfọdụ pachachi ha n'aka enwe ndị pa mmanụ ha n'aka abịa chọma n'ebe mma na nna ọga na-anọghị ịma bọsụ ka ọzọ eju nna abịachi mma na nna ahụ baganụ na bọsụ ka ọzọ kwanụ ka ahụ ejubeleju mana ifu nwe kwekwanụ sọbụba o mana nna ahụ were iwe baga na bọsụ kejuga soro bọsụ kejuga lama n'Imo steeti ịma mma na nnọ local gọọmenti anọ okoronko enyi m achabọọla anya mma okoroko achabọọla okoroko achabọọla o nwere rochasị nne m anya mma ajuda gbaso anyị jemaka judu nwa gbaso nwoke ọma anyị jemana gọọmenti hapụ Imo steeti judu agbaso anya mma onye ọma achabọọla igirigi eji onye ọma le achabọọla anya mma elu ụwa wejelere o nwere onye rigbo ọrịa eshajukwa ma ya olo ụwa wejelere elu ụwa wejelere o nwere onye rigbo ọrịa eshajukwa ma ya olo enwere nwanne Adam abụ ibe ya
ma bibe ya na che ajadu keji oye okwa hin na gbagagba nu mo yewe gamiwe okwa hin na gbagagba nu mo ya rabunu ma uwe anya bolo haneze shimbo bia bela anyokuwe haneze becha pa na ya sokwa ishoriko owere na marakwala shaheja doge bido kwa loso owere na marakwala shaheja doge bido kwa loso owere na marakwala shaheja doge bido kwa loso che ajadu keju ewe uwa wejelere uwa wejelere onwere onye ribori eshachukwa manya olo kama uwa wejelere elu uwa wejelere onwere onye ribori eshachukwa manya olo enwere nwanne adama bibe ya na ile enwere nwanne adama bibe ya na ejoku make na chimekele go enwere nwanne adama bibe ya na name che ajadu keji oyewe enwere nwanne adama bibe ya na owere muru mini enwere nwanne adama bibe ya na ala nekedele enwere nwanne adama bibe ya na umi moe che ajadu keji oye manokwa hin na gbagagba nu mo yewe gamiwe okwa hin gbagagba nu mo ya rabunu ma uwe anya bokwa na aneze shimo bia bela ohaneze becha pa na ya sokwa ishoriko owere na marakwala shaheja doga ebido kwa lozo Imo State ye aheja dog ebido kwa lozo Abia State ye aheja dog ebido kwa lozo chie ajado kenjio ewe gbogbo ahin na gbagagba nu mo yewe gamiwe gbogbo ahin na gbagagba nu mo yara bunu ma we anya bolo haneze shimo bia bela ayokwe haneze becha pa na yeso pa ishoriko owere na marakwala o shaheja dog ebido kwa lozo enyime aheja dog obido kwa lozo ine aheji na dog ebido kwa lozo chie ajado kenjio uwa wejelere aso elu uwa wejelere onwere onye ribori eshachukwa manya olo uwa wejelere elu uwa wejelere onwere onye ribori eshachukwa manya olo enwere nwanne adama bibe ya na ile enwere nwanne adama bibe ya na yejoku mata si mekele ego enwere nwanne adama bibe ya na ewume che ajadu keji oye enwere nwanne adama bibe ya na obu mmanụ ndụ na agụ enwere nwanne adama bibe ya na ọna mmanụ nye ya n'ike enwere nwanne adama bibe ya na ị na-anụ n'olu m che ajadu keji oye onye ma ya echabụ ọbọda e onye makwa ya echabụ ọbọda e enwere nwanne adam anụ shi gakọla aja dokwanụ keji o ka mmanụ mee ma n'elu ụwa ka akparala biko leji anya ori ihe mmanụ n'ike n'elu ụwa gị gbachara kpanyago n'ihi na chinwe oke n'elu ụwa chinwekwa mmadụ niile ọkwejinu nwanne achado keji o ewe mana okwu anyị na-agbagagba n'anyị yo yewe ganyiwe okwu anyị na-agbagagba n'anyị yo yara gbanya ahụ akwanye mọlọ ha na-eze n'ụwa chinwobịa bela anyị ọha na-eze becha akpa nna ya sọkpa ishoriko ala were mụrụ m niile ihe ji adọghị elu ebido kwala ọzọ ewume anyị eji adọghị elu wee bido kwala ọzọ brodele o anyị ji adọghị
elu wee bidokwala ọzọ chee achadukejo ayama yama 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 ụwa wejelere elu ụwa wejelere o nwere onye ribe ọrịa eso chukwa ma ya ebube kama ụwa wejelere shanje elu ụwa wejelere so o nwere onye ribe ọrịa eso chukwa ma ya olo ọbụjibe enwere nwanne Adam abụ ibe ya naanị ọdọmegelu nimle enwere nwanne Adam abụ ibe ya naanị ejekwu nwoke ọma shibe ekele ego enwere nwanne Adam abụ ibe ya naanị o were debi amanụ chee ewu nwanyị Adukeji o nwere nwanne Adam abụ ibe ya naanị o nwere nwanne Adam abụ ibe ya rie enwere nwanne Adam abụ ibe ya naanị nwa awụsa otu mbịa enwere nwanne Adam abụ ibe ya naanị ojikoji nye nụ nwanne ya oriri Achadukeji